Osote aka na-achị Anambra State bụ Dr. Nyekachukwu Ibezim ekwupụtago n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA bụ nnọọ otu ndọrọndọrọ ọchịchị nwere ezigbote ebumnobi nke kwadoro nnọọ nke ọma maka ịkwalite ezi ọnọdụ obibi ndụ ndị mmadụ n'oge ọ na-agwa ABS okwu n'Ọka gbasara ya bụ nnukwute ọgbakọ izugbe nke ya bụ otu APGA atụkọbara n'ọdịnsa ka Dr. Ibezim onye mere ka amata na mpụtara ya bụ nnukwute ọgbakọ nakwa nhọpụta ebe a na wee họpụta Barrister Sylvester Ezeokenwa dịka onye isi ọhụrụ izugbe nke ya bụ otu APGA bụ nnọọ nke gara n'odo n'igugu wee kpọkuzie ụmụ afọ mpaghara ọwụwa anyanwụ ala anyị a ka ha pụta n'igwe sonyere ya bụ otu ndọrọndọrọ ọchịchị APGA iji wee nye aka hụ na ha ga-enwe ọnụ okwu n'ihe na-eme n'ala anyị a. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Osote aka na-achị steeti a kwuru na pati All Progressive Grand Alliance bụ nke edozigoro nke ọma iwugharị ọnọdụ ndọrọndọrọ nke ala bụ Naịjirịa ma gbakwa ndị Igbo ka ha gbaa mbọ mụta etu ha ga-esi wee jiri otu onu wee kwuo okwu n'ihe ndị metụtara ha. Dọkịnta Ibezim kọwara mbulite n'ọkwa nke ọkaiwu Sylvester Ezeokenwa dịka onye national chairman nke ya bụ pati dịka nke si n'aka Chineke. Ya bụ osote gọvanọ na steeti a Dọkịnta Ibezim kwukwara na etu esi wee mee convention nke ndị APGA gara aga bụ nke gosiri na pati ahụ na-aga n'ihu. O kenekwara onye ndu ya bụ pati Gọvanọ Chukwuma Soludo maka idoziri ha ọnọdụ maka ime ya bụ ihe ka ọ gaa nke ọma. Dọkịnta Ibezim gbaziri ndị Anambra ka ha gaa n'iru na-enye pati ahụ nkwado. Dọkịnta Ibezim kenekwara Gọvanọ Chukwuma Soludo maka iwepụta ọnọdụ anya oghe eji wee mee ya bụ nhọpụta nke ndị APGA emere n'oge gara aga. Ọ gwaziri ndị niile na-enwetaghị ohere ka ha gbaa mbọ jikọọ aka ọnụ sonyere ndị nwere mmeri ma hụ na pati ahụ na-aga n'ihu.